Ndewo. Hello. My name is Yvonne Mbanefo. Aha m bụ Yvonne Mbanefo. This is another one of our daily Igbo words and phrases. Today's Igbo word is ute. Ute means mat. Learn how to say it by repeating after me. Ute. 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 You can only learn how to say it by practicing. As usual, we're going to look at some examples of sentences using the word ute. Nwa a nọ n'elu ute. Nwa a nọ n'elu ute. Nwa a nọ n'elu ute. Nke a bụ ute ọnụ ụzọ. Nke a bụ ute ọnụ ụzọ. Nke a bụ ute ọnụ ụzọ. E ji ute a echekpọ ose. E ji ute a echekpọ ose. E ji ute a echekpọ ose. Ute ndokwasị a mara mma. Ute ndokwasị a mara mma. Ute ndokwasị a mara mma. Ute ute ute. Aha m bụ Yvonne Mbanefo. My name is Yvonne Mbanefo and this has been one of our daily Igbo words and phrases. Ka o mesịa. See you later.